Ile suwasi. Ile suwasi. Anyị ga-egbu onwe anyị o. Gwachati gbara ewu. Isa ahụ na-agbara ewu. Ngosi niile ndị. Ụkwara ndị ahụ rụba na-akwụ ya na-anyụ ahụ. Ụgbọwa mama. Ụkwara ndị ahụ rụba na-akwụ ya na-anyụ ahụ. Ile suwasi. Anyị gara mgburi. Weda bụ weda dị egwu. Onye pụta ọsị gị. Mmadụ asị gị na weda bụ weda of two. Weda mmadụ na-abụ. Weda mmadụ na-abụ. Ndị ahụ na-asị gị na ihe ata m eji egwu. Ewere isuwasị ihu ewu ọrụ ga-enwe ihu. Ọkọsi. Eje ga-abị. Ndị etago ife. Ọrụ ebe ọrụ kwa bịa. Ọkwara dis weda kwa. Weda ụkwara ndị ahụ. Ụkwara ndị ahụ. Ara akwa ya na-anyụ ọbara ahụ. Ọbara ahụrụ ya bụ ise. Ọ na-enye obi aṅụrị ya sị jọị kwekọtago. Ọ ga-akọla bụ ejila lọdụ ụgwọ ụlọ bịa ṅụọ. Ọ bịa ṅụọ ya. Obi aṅụrị a na-abịa ọgwa lalọdụ. Lalọdụ oke ọdọhọrị. Oro otu na agotara gị ego ụlọ gị ọ dị n'elu. Ojefuo na ọdịa. Ike agwụ. Onye ngwọrọ na-ere anwụrụ. Onye ngwọrọ nwa be anyị onye mbara akpaka. Onye ngwọrọ na-ere anwụrụ. Ndị polisi ewee bịa ya ndị polisi Sabrovo ewee bịa abịa gụgbu ya buru ma anwụrụ si otu a chigide ya ruo na police station wapụ ya ya n'ihu DPO ele ebe ọ wụsara ọ bụrụ ngwọrọ ọ resi DPO kedu ọrụ ọ dị gị ka ị ga-enye m ga-arụ n'ọfịs ya dọkịta DPO ele ụkwara ndị ahụ na ntị ọsị ya DPO ele ọrụ ọ dị gị ka ị ga-enye m na police station a m ga-arụ na ma ọfịs wọk ọ dị ka m ga-arụ ọrụ anya si ụta ha DPO n'anya ọ bụ na ọmụ nwa gị m nọrọ na kondishọna eleghị ọ dị gị ka m ga na-arụ ga-eme ka mụ na ndị mmadụ na-anọkọta DPO na-ele ị ga-ebi m akpara anwụrụ m ma laa ị ga-ebi m akpa anwụrụ m ọ wee abụ ahịa m na-azụ ndị dị iche iche ji abịa na be m ịbịaba ime arest ịhụ eberegoro anwụrụ kpụrụ ya ihe ji wee jede ihe agwa gị ahụ ogomara gba gị nke ugom mkpụrụ onye kpọrọ ọda afọ ebere ige anwụrụ sekpụrụ anya eburu akpa anwụrụ ebu ihe anyị fụrụ nwere ihe ọzọ nke be anyị bụ otu ihe ahụ o megidere sefu akpọ ya gọọmenti amara ya nyawa bụkwa ngwụrọ dị amara nke bụ na ha na-egbukwa ọka nke nwunye ya bụ ogbi mgbachi egizie n'ebe onye ngwọrọ bụ ka mkpu na-ere anwụrụ den nwunye ya na-ebido ụlọ abụrụ ogbi ịbịa rest ma ịbụrụ polisi ka ị ga-esi akpụ ndị ala ọ bụ dị ya na obi kedu ihe gị na ha kwukwe mkpụrụ anyị gwa gị na ya na obi bịa kpụrụ ịfụrụ ya n'iro nwaanyị ogbe eme obe ugbo ya adị iburu akpa anwụrụ ya ọkụkwa gị ya ara ọkụ ọ ga-eze so ihe ji ekwu ya ara bụ ka ndị otu ya weta juru oyi mmiri bịara so ka mụsịa nkọrọ ị na-agakwa gakwa ntị ihe a na-emere sị gị na-abụ nke a sị gị na ụmụ otu ya ndị weda nke a nwekwa ka ọ dị ịma mmekọta weda nwekwa ka ọ dị ezi ewu ihe a weda eji ebu mana were uche ruo anị maka nda adị mana kịta onye ọbụla nwudere anwụrụ n'akpa abụrụkwala onye ndị a na-achọ ibiri onye nwe anwụrụ n'akpa nga ntị inwe ụdị anwụrụ mana ị ghere isi gị ghee ya ga-ebịa eghecha ọkwụrụ ka a na-achọ
achọkwa nka m kwuo okwu dị mkpa gwuru okwu anwụrụ akọwara ụnụ ya maka ibe dresị cha efugoro na idres godiri ka mafian gbakwa na ya pụọ akịta anwụdekweghị ọkwa ụnụ bụ ndị agha na-eme gịnị ndị agha a na-achọ onye sagin efere ihe ikputu n'ala enwetakweghị ọkwa ụnụ ka a na-achọ kpulikwa akwa agbosigokwa m ụmụ m ndị nwa bụ onye abalị ị na-atụ aka Enugu na mgbede ebute ha ụnụ paakị agha ịbakwala n'ihe a na-akọ fụkwa ụzọ laba nne gị na be nna gị ọ bụrụ na ibu moto fụkwa ụzọ laba mgbe ndị mmadụ na-agba ọkụ moto isi agba nke gị mgbe ọ dị onye anyị bụ ndị alaba enwego pata na anyị ji apụ anyị na-enyezi 2 days mgbe ya bụ na anyị dị save nakwa ntị ọkpa nkata ụnụ bụ ụmụaka ọkpa nkata kwanakwa mara ihe ị na-ekwu ịba keke na ọnwayọ ebe ọbụla ịba na ọnwayọ were nnukwu foonu gị tụọ ya n'akpa inwe ego gụrụ obere foonu ATM kaadị gị mara ka isi edebe mara ebe ị na-edebe ịpụba were ego na ị chọrọ itinye n'akpa tinye n'akpa ọgwụ ịmara na ọgwụgo ihe a na-enyekwa ụnụ bụ infọmeshọn ihe na-aga n'obodo ya ka anyị ji wee nọrọ ebe a na NTI anyị na-akọwara ụnụ ka ị na-amatakwa na patansi eji erigokwa nne ma n'ime ahịa ma ebe ọbụla ị nọ nọkwa jụụ na oruru onwe gị ma mee gịnị ma mepee anya gị ka ị wee ma ndị gị na ha nọ ngwa ndewo ozi a si n'aka ndị NTI na Obi Eziokwu wee rute gị aka mgbe ọbụla ị nụrụ ozi anyị shia ya ka o ruo ndị ọzọ ntị maka ọkachasị ụmụaka na-eto eto ndị anwụrụ be very careful ụnụ nọzikwa na Exhibit 1 ngwa ndewo